Oziọma dịka Jọn si kwuo isi nke mbụ. Na mbụ ka okwu ahụ dịrị, okwu ahụ na Chineke dịkwara, okwu ahụ bụrụkwa Chineke. Onye ahụ na Chineke dịrị na mbụ. E kere ihe niile site n'aka ya, ekeghịkwa otu ihe ọbụla nke e keworo ma ọ nọghị ya. N'ime ya ka ndụ dịrị, ndụ ahụ bụrụkwa ihe nke mmadụ. Ihe ahụ wee na-acha n'ọchịchịrị, ọchịchịrị ahụ ejideghịkwa ya. Otu nwoke pụtara, onye e zitere site n'ebe Chineke nọ, aha ya bụ Jọn. Onye ahụ bịara ịgba àmà, ka o wee gbara ìhè ahụ àmà, ka mmadụ niile wee site n'aka ya kwere. Ya onwe ya abụghị ìhè ahụ, kama ọ bịara ka o wee gbara ìhè ahụ àmà. Ezi ìhè ahụ dịrị, nke na-enye mmadụ ọbụla nke na-abịa n'ime ụwa ìhè. Ọ nọrịị n'ụwa, e kekwara ụwa site n'aka ya, ụwa amaghịkwa ya. Ọ bịakwutere ihe nke aka ya, ma ndị nke aka ya akpọbataghị ya. Maka ha bụ ndị nara ya ka o nyere ike ịghọ ụmụ Chineke, bụ ndị kwere n'aha ya. Ndị a mụrụ, ọ bụghị site n'ọbara, ọ bụghịkwa site n'ọchịchọ anụ ahụ, ọ bụghịkwa site n'ọchịchọ nwoke, kama site na Chineke. Okwu ahụ wee ghọọ anụ ahụ bụ mmadụ, o wee biri n'etiti anyị. Anyị kirikwara otito ya, bụ otito dịka otu nwa nwoke a mụrụ naanị ya na-anata n'aka nna ya. O jupụtara n'amara na eziokwu. Jọn na-agbara ya àmà, na-etikwa mkpu sị, onye a bụ onye m kwuru okwu banyere ya sị, onye ahụ nke na-abịa n'azụ m aghọwo onye buru m ụzọ, n'ihi na ọ bụrịị onye mbụ n'ebe m nọ. N'ihi na site na njupụta ya ka anyị onwe anyị niile natara ọbụla amara na-esochi amara. N'ihi na e sitere n'aka Mosis nye iwu Chineke, amara na eziokwu sitere n'aka Yeshua bịa. Ọ dịghị onye ọbụla hụworo Chineke mgbe ọbụla. Chineke bụ Ọkpara a mụrụ naanị ya, onye na-adabere n'obi Nna ya, onye ahụ kọrọ ya nye mmadụ. Nke a bụkwa àmà Jọn. Mgbe ndị Juu siri na Jerusalem zigara ya ndị nchụàjà na ndị Livaị ka ha jụọ ya sị, gị onwe gị bụ onye? O wee kwupụta, ọ gọghịkwa agọ, ma o kwupụtara sị, mụ onwe m abụghị Kraịst ahụ. Ha wee jụọ ya sị, ị bụ gịnịkwa? Gị onwe gị bụ Elaịja? Ọ sị, abụghị m. Gị onwe gị bụ onye amụma ahụ? O wee zaa sị, mba. Ya mere ha sịrị ya, ị bụ onye? Ka anyị wee nye ndị zitere anyị ihe ọzịza. Ị sị gịnị banyere onwe gị? Ọ sịrị, mụ onwe m bụ olu otu onye na-eti mkpu n'ọhịa sị, meenụ ụzọ Onyenwe anyị ka o guzozie ike, dịka Aịzaya onye amụma kwuru. Ma ụfọdụ n'ime ha ka e zitererị site n'etiti ndị Farisii. Ha wee jụọ ya sị ya, ọ bụkwa gịnị mere ị na-eme mmiri Chukwu ma ọ bụrụ na gị onwe gị abụghị Kraịst ahụ, ma ị bụghị Elaịja, ma ị bụghị onye amụma ahụ? Jọn zara ha sị, mụ onwe m na-eji mmiri mee mmiri Chukwu n'etiti unu, ka otu onye na-eguzo
otu onye na-eguzo nke unu onwe unu na-amataghị, bụ onye ahụ nke na-abịa n'azụ m, onye mụ onwe m na-ekwesịghị ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. E mere ihe ndị a na Betani n'ofe Jọdan, ebe Jọn na-eme mmiri chukwu. N'echi ya, ọ hụ Yeshua ka ọ na-abịakwute ya, o wee sị, "Lee nwa atụrụ Chineke nke na-ebupụ mmehie nke ụwa." Onye a bụ onye mụ onwe m kwuru okwu banyere ya sị, "Otu nwoke na-abịa n'azụ m, onye ghọworo onye buru m ụzọ, n'ihi na ọ bụrịị onye mbụ n'ebe m nọ. Mụ onwe m amaghịkwa ya, ma ka e mee ya ka ọ pụta ìhè n'Izrel. N'ihi nke a ka mụ onwe m bịara na-eji mmiri eme mmiri chukwu." Jọn wee gbaa àmà sị, "Ekiriwo mmụọ nsọ ka o si n'eluigwe na-efeda ka nduru, o wee nọgide n'ahụ ya. Mụ onwe m amaghịkwa ya, ma onye zitere m ka m were mmiri mee mmiri chukwu, onye ahụ sịrị m, onye ọbụla ị ga-ahụ mmụọ nsọ ka ọ na-efedakwasị ya, na-anọgidekwa n'ahụ ya, onye ahụ bụ onye na-eji mmụọ nsọ eme mmiri chukwu. Mụ onwe m ahụwokwa, gbakwa àmà na onye a bụ Ọkpara Chineke." Ọzọ, n'echi ya, Jọn guzoro ya na mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya. O wee lee Yeshua anya ka ọ na-ejegharị, ọ sị, "Lee nwa atụrụ Chineke." Mmadụ abụọ ahụ ndị na-eso ụzọ ya wee nụ ka ọ na-ekwu, ha wee so Yeshua. Yeshua wee chegharịa, kiri ha ka ha na-eso ya. Ọ sị ha, "Gịnị ka unu na-achọ?" Ha wee sị ya, "Rabai," nke isi ya bụ ma asụgharịa ya, "Onye ozizi, olee ebe i bi?" Ọ sị ha, "Bịanụ, unu ga-ahụkwa." Ya mere, ha bịara hụ ebe o bi. Ha na ya wee nọgide ụbọchị ahụ. Ọ dị ka oge awa nke 10. Otu n'ime mmadụ abụọ ahụ ndị nụrụ okwu si n'ọnụ Jọn pụta, ndị sokwara ya, bụ Andru, nwanne Saimọn. Onye ahụ buru ụzọ chọta nwanne nke aka ya bụ Saimọn sị ya, "Anyị ahụwo Mesaya anyị," nke bụ ma asụgharịa ya Kraịst. Ọ duru ya bịakwute Yeshua. Yeshua lere ya anya sị, "Gị onwe gị bụ Saimọn nwa Jọn, a ga-akpọ gị Sefas," nke bụ Pita ma asụgharịa ya. N'echi ya, ọ chọrọ ịpụ gaa Galili. O wee hụ Filip. Yeshua wee sị ya, "So m." Ma Filip bụ onye Besaida, onye si n'obodo Andru na Pita pụta. Filip wee chọta Nataniel sị ya, "Anyị ahụwo onye Mosis dere ihe banyere ya n'akwụkwọ iwu, onye ndị amụma dekwara ihe banyere ya, Yeshua onye Nazaret, nwa Josef." Nataniel wee sị ya, "Ọ dị ezi ihe ọbụla pụrụ isi na Nazaret pụta?" Filip sị ya, "Bịa lee." Yeshua hụrụ Nataniel ka ọ na-abịakwute ya. O wee kwuo okwu banyere ya sị, "Lee onye Izrel n'ezie, onye aghụghọ na-adịghị ya n'ahụ." Nataniel sị ya, "Olee ebe ị maara m?" Yeshua zara sị ya, "Mgbe Filip aka akpọghị gị, mgbe ị nọ n'okpuru osisi fig, ahụrụ m gị." Nataniel zara ya sị, "Rabai, gị onwe gị bụ Ọkpara Chineke, gị onwe gị bụ Eze Izrel." Yeshua zara sị ya,
n'ihi na m sịrị gị, ahụrụ m gị n'okpuru osisi fig, ị kwere ekwe? Ị ga-ahụ ihe karịrị ihe ndị a nke ukwuu. Ọ sịkwa ya, n'ezie asị m unu ga-ahụ eluigwe ka emegheworo ya, hụkwa ndị mmụọ ozi nke Chineke ka ha na-arịgo na-arịdakwa n'ahụ Nwa nke Mmadụ.